ụmụnne m na ụmụnna m elọtọ nọrọ na nwekwara echi ọnwa nọ nwaanyị mba nnọ awụchashiala nụ m ehi anụ m otu nwanne nwoke akpọ m na fon ya sị m nwaanyị mba nnọ na m weredela akụkọ n'ugbo tụwara ya ụmụnne na enwenye nwere ihe ọ ga-agwa ya na ha gwadele m sị nwanne m gaa n'ihu ya sị m na ya savụrụ somebody onye village ha savụkwa the man savụcha o ruo dati ọ ga-edu ya ọ sị kọntena ya na ọ daa na mmiri kọwaa line ya problem ya to avoid mmadụ na ibe ya isewe elegide otu one Saturday ebu akpa ya ya gbakwa na ebe ya na-aga frustration eji obi ọ ya gagidere nga ya egwuzoro ka ya zụrụ pure water ṅụọ somebody asụ Igbo ya chịwa jụọ onye ahụ sọwa onye bere ote ya si esi ya si na ya nwawo from the neighboring village ya bịa lee ihe dị person anya leruo ya anya ọfụma hụ na ọwọ nye ama ama mgbe ha na-agba bọọlụ village ka ha na village ka na-agbakọrịta bọọlụ ya etie gwa na onye gba obodo a ya si yes ha gụrụ ọnwa ha ọ jụwesịrị ekwe ka o bụ tukuru akpa na ọ dịcha ka onye gbara night ọ garutebọgụ ya sị mba kọwaziere na ya savụrụ somebody savụche na ọ dị sie ka ekwesịrị idu ya lee ihe dị person gwaga ya na frustration ya fata ya amaghị ebe ya gaga ugbu a na ebe ya laga the young man tokwere na ya megekwa na ọfụma arụgakwa n'ọrụ agwa wee sị ngwa ya bịa na nga ya bisara asa ndị ọ naanị ya bi nga ahụ na ya bịawa n'ọwa otu eshiri soro this young man laa n'ụlọ rute n'ụlọ o mee introduce to business ọ na-eme ya ebido mewe business ọnụ ntara nwetawa ego ya na ya abụọ ka bikwa ya sị ka ya ga chọrọ ụlọ sị mba na ka mụ ya nwee ịga chọwa ụlọ ka ha tọkọta aka na-akwụ ụgwọ ebe a ka ọ dị mfe n'ọwọta ya na this guy shi bigide ọhụ nwaanyị ọ ga-alụ na ya nọ for him ya nọ with him throughout the time ma alụlụ nwaanyị ya ma gịnị alụbata one pretty young girl ọ gara lụrụbata nọ mgbazi ka ya jiri shift chọrọ ụlọ ebe ọzọ still ya na ya bụ na-emekwa ka nwanne onye aghala nwanne na nwunye dis enyi ya nwoke nọ nwunye echewe ukwu mụọ ụmụ atọ ọ ya ka ya na-eme biznes ọnụ biznes ya na-agara ya bịa lụọ nwaanyị ike ya nwunye ya bata mụọra ya ụmụ atọ ụmụ nwoke abụọ otu nwaanyị ha ebiri ya sị enyi ya nwoke na otu o shikwere mụrụ na ọ weta ya ga-eshi amụrụ ụmụ ka ya etolitele na ya ga-amụ atọ ka ọ mụrụ ka ya mụọ nga ya ga-achịgbo ya n'ọchị na enyi ya nwoke ahụ ji atọ ya nwa ji atọ na ọwa ụmụ ka etochara ụmụ ka ya erute steji erutere enyi ya nwoke nọ ntara bịa rịagide liver kidney problem shi n'elu shi n'ala dọkara awụire ego dị ya na ya tiri ego dị ya na ya gbagharịrị ihe niile ya ga-agbagharị ka zọọ that young man ndụ mana Chineke sị mba enyi ya nwoke nụtara nwụọ ọ ya ka ọ nwakwara nwụcha na ya nwa enwetakwala n'ezigbo ọrụ ebe ya na-arụ na Lagos na company ya na-arụ a na-akwụ ya ezigbo ụgwọ ya na nwunye ya kwafe ebe dị biga dị oke ya na ụmụ ya mana nwunye na-enye ya headache na nwunye dị troublesome na ọ dị toxic na nwunye ya wụ opposite of peace na ọ na-like peace na enweghị ihe gbasara nwunye ya gbasa peace na enweghị ya na-eme ka ọ dị happy yet this woman na-adị happy asị na nsogbu anụ mana o nwere one thing gbasara nwa ya nwaanyị ka ikpeazụ nwunye ya mụrụ ya na the girl mara mma too much na nwa a na-ele ya ele ebe ọbụla ya na nwunye kpọrọ nwa ga na-ele ha ele taa ka ga anya ga na-agwụ na nwatakịrị mara mma dịka njọ ya sị na ụdịka nwa nwa amara mana ya nweghị connection ya na-connect with nwa na ndị ke nwoke ya ndị ke ha ọnụnụ abụọ ndị ke diọkpara na osogo diọkpara gboro n'imi shie ya n'imi na ini dị mmadụ ịsụ na ya mụrụ ha na ha yiri ya ma agwa ma gịnị na ụmụ ya yiri ya mana ke ntakịrị a ya hụ ga dị connection o ruo otu ụbọchị ya sị nwunye ka ha gaa chọọchị nwunye si karịa ya biko na ya gawa ya kpọrọ ụmụ ya ke nwaanyị nọkwa n'ebe 2 years and ya kpọrọ ụmụ ya ha gawa chọọchị after ha ekpechara chọọchị agbasa ya na-eloge ya na-ele nwa ya ahụ n'ihu moto bikos ndị ke nwoke nọ n'azụ ya edenwe ya n'ihu moto na ọba ga nweta ochie emegeche ya bịa kụchete na ya na nwunye gara ebe ise ga-echeke test rụọ ụmụ medical test mara ma ha dịkwa compatible before ha alụọ na ya mana test nwunye genotype nwunye nọ AA ka ya nwa AA ya sị ka ya garagodo ụlọ ọgwụ ga maragodo genotype ụmụ ya ya kpọọ dọkịta ya na fon gwa nwe dọkịta ya sị ngwa ya bịawa ya na hospital na erute ebe nụtara mere ụmụ ya ọbara result apụtakwala
diokpara AA osogo diokpara AA mana ọ ke nta nwaanyị awụ AS ya sị n'ugbu a ka obi lore ere ka ewere mmiri kuru mmiri wụọ ya n'isi ya sị na nwa na ọwụhụ nwa ya ya chọghị ịbịa shashwa bụ ashwa problem ebe ya amụchana na nwatakịrị kwana wụ nwaanyị otu echi ọlụrụ di and ọ mara mma magba onwe ya ihu ka ya hapụ ịbịa bụ ashwa na ihe emehuduru gwa nwunye si na ọ bụrụ na ọ na-echi it on him na ka o mere laa azụ na ọ gaa fọda na-enwe nga ọ ga-erute ihe ga-emebi na ụdị ọ na-aga eme expect na nwunye ya asaghị ya data okwu ruo ngalugbu ya na kromhen n'ọhịa gwadebere nwunye ya ụkwanụ ha onye na-efolo nwaanyị ị ga-amara ebe ọ gaje na otu o siri ga ya mekọrọ onwe ọ ya ka ha nọ one day nwunye enyi ya nwoke nụtara kpoo ya n'ebe na ya chọrọ iwepụta ụmụ ya from school ebe ha nọ na ọkwaga ya aka school ebe nna ha tiri ha ọrịa die ma burial ya kpọchashiri ya aka na ya chọrọ iwepụta ụmụaka tigezie ha na gọọmenti school ka ya ga-akwụli ụgwọ ya gwa the woman na ọ nwakwala ya nwa na ọ tara ikwale na ya don't worry na ya ga-akwụtọpụrụ ụmụ ya ụgwọ until he finish from that school. The woman etie ya jụọ sọ wee go school wee go ole nwaanyị calculate sendere ya waya sendere the woman ego nwunye ya anụpere kọl ahụ jụọ esi onye kwanụ ka ọ jụga sọ nwetala the money na ya ga-esendere the money ya gwawa na ọ nwunye enyi ya nwoke a na ọ chọrọ ịpụlụ ụmụ ya from school ezigbo school nna ha tiri ha na ihe di ya mere ya wụ ihe ya ga-elewe ụmụ ya ha ata ahụhụ na over his dead body na ya agaghị eme nwunye ya so chio na ọgwa ahịa so kuchiene nwaanyị nụtara na di ya ọnụkwa nwa ụmụ ya kuchiene ihe ka ya na nwaanyị ka emego bidoro mgbe di ya rụ ndụ ka wote ọ nwụrụ na ịnụkwa ya tọ na olewe nwunye ya chioke enwe ihe ọjọọ ya mere na ihe awụ ihe nwoke ga-eme ya gwa nwunye silekwa ihe o mere adị adama enwe ihe mere ya echi ya mara otu ya esi nyere ndị mmadụ aka makwanụ ndị mejọrọ ya na ndị ya mejọrọ na-enwe ihe ọjọọ ya mere nwaanyị aba ịgwa ya ihe ya mere and ọ ya nwa jụkwara anya ya elekiri ya gawa ebe ya gaje imuli ya atmosphere imuli change from that moment otu a ka everyday nwunye ya kpere ya n'ọnụ nwunye ya bịa n'ụlọ ọrụ ya 4 times na-eti agwa ya gwa the management that na ego ha kwụga na ya eji eleta gị nwaanyị ajadu akwụgoro ụmụ ya ụgwọ skuul hapụgazi ụmụ ka kwalie nwa akwụgwọ ụgwọ skuul ụmụ ya na otu ka nwunye disgrace gị ebe niile gakwuru nwaanyị nọ ntara ebe nwaanyị rega aja otu a ka ọ ga-agwa hapụrụ ya di na ya na di ya emega ihe mgbe di ya rụ ndụ di ya nwụọ ya na di ya kọntinukwe na-emekwe na ya nwaanyị na-agbara ihwere that woman eshi ebe nụtara kwapụga gbalaga ngo mege nwunye avoid nwunye etutekwa ebe ọ kwara ga tụrụkwa gawa ebe ahụ na ihe abịa dị too much ya sị mba na ihe mere between 2 villages na ya ga-like iwerite okwu ụlọ ka akọshọn nwunye n'ihi na ya nwa personally aga akọshọn nwunye ya n'ụta agwa ya chedere ya ka akpọrọ village ya kpọọ ụmụnne eme meeting na ya chọrọ ịṅụrụ nwunye ya iyi na ọ naghị ekwe ezuru ike every time ọ na-ebo ya ebubo na ya ga-aṅụrụ ya iyi na nwaanyị ajadu enwekwala ihe jikọrọ ya na ya abụọ nwunye si yes na ọ ga-aṅụ ya n'ọbata ọkwa ha iyi ụmụnne butere na ya ga-aga ụmụnna ya ebuja ka ha butere ya iyi ọ ga-aṅụ na yes na ya kwụrụ ụgwọ skuulu nwa ya ka abụọ dị osogede ọkpara ọsọ ego anụ beta ọ ga-aga kwọrọ nwaanyị ajadu ụgwọ ụmụ ya ụgwọ skuulu kwọrọ ha ụgwọ ụlọ kpọpụga ha from ebe ha bi na ọwụzi ndị riga ego ọ kpatara a na-eme ka a na-eme oge nwoke kwenụ ya mama nwetara sọkọsọkọ ya nwa jizi aka ebutezi agbara ya ṅụrụ ya ga ṅụọra nwunye ya iyi na enwe ihe jikọrọ ya na nwaanyị ajadu ọ ya ka ya nwakwara iyi nụtara ṅụcha ya ṅụọ n'iyi ndị obodo so ote ya na ya ṅụrụ nwunye iyi na ya na ya agaghị ebi n'otu ụlọ ntili ya ṅụọ iyi ahụ after 1 year nwunye si na ya ga-akpọ ụmụ ya apụ na ka mgbe agbara ga-abịa igbe ka ọ hapụ ibujere aka gbuorie ụmụ ya so nsogbu anọ na nwunye na ụmụaka n'ụzọ ya na-ese ndiziri ha ego ebiri onwe nwee peace for 1 year ya chọrọ ịkọrọ m akụkọ nọ ebe last month mana ya sị mba na ihe furu otu agwụla agwụ ka ya chere na nwanne di this woman wee enyi nwoke nwụkwara na anwụ dị ọkpara nne kpoziri ya one day ya ga-aleke ka ha hụ ya so oke bịawa gwakwana bịa witi nwunye enyi ya nwoke nọntara ha ezuzi atọ gawa na itri nọrọ ọdụ dị ọkpara enyi ya nwoke nọntara abịa kọwara na ya sị ka ya kelee ya specially otu o si na-enyere nwunye nwanne ya nwoke aka otu o si na-emere ya ihe niile na this woman ya hụbeghị ụdịrị mmadụ dị ka before na after nwanne ya nwoke nwụchara ya belivuru na nwaanyị ọbụla na-ediri nwoke for support ya bịa ka ya ekuchie ya the lady ajụ
were result nye na before nwanne ya nwoke anwụọ na nwanne ya nwoke bigiri ya HIV before nwụọ. Na ya don't worry na the woman na this woman n'ebe a mụrụ ya nwa, so na ọ dị comfortable ihe enyekwu gị, so na ha tara ya eze before abịawa. Na ya ajụọla this lady n'ebe a ụkwanụ nwunye nwanne ya nwoke, na nwoke a na-ekwu okwu nwere ihe jikọrọ ya si na enweghị na akwa ma onye ahụ. Na after nwanne ya nwoke nwụchara ya bịara ka ekuchie ya na ọ ya nwa ụdị ọkpara di ya, ọkwanụ nwanne nwoke younger brother ya contribute mana olili ya ma gịnị na ọ mụkwara na ụmụ nwoke na ya na nwanne ha ekeela ala ha ala di ya eketara na ọwụ ụmụ ọ nọrọ ụmụ ya na ọ dị ọfụma na family na anabatara ya, mana ya bịara ka ekuchie ya ọ sị mba, the reason ya ga-eji ya ga-ekwewu na nwanne nwoke bigiri HIV before ya nwụọ, na ya achọghị riski na ya wee mọda, na ya achọghị ime ihe ya ga-eme repercussion ya bịara ụmụ ya, so ya sọfawa na face ya wuru ihe batara ya na destiny ya na enwe ya ga-egbu, na ya nwa ya ṅụgakwanụ ọgwụ ya, na ya don't worry ọsọ ụkwụ na the man sọ ụkwụ abụọ jụọ ya mgbe nwaanyị kwuge destin ya elewe na since ahụ na-enwekwe nga ya gbara jiri ya na-ese ndụkwara ya ma ọ nara ya ma ọ na ya na-ese ndụkwara na mgbe ya nọghị information ote nwunye ya shi na disgrace this lady disgrace kwana ya na ebe ha bi na Lagos ebe a, ya gba nkịtị mechie ọnụ ka ọ gaa ṅụọ iyi ahụ ka ya nwee ike kọrọ ya ihe omiri na ebe Chukwu mekwere na ebere ọ ṅụọ na ya wụ iyi na ọ ga-este ekwe igbe for 1 year akwa ma ya yes na ndị obodo ọ lawala ụmụnna ya already. Ya gwa the man sị na nwanne ya nwoke mere ya ihe ya wụ na Lagos today after ya savụrụ onye ka ewu relative ya from the same village enweghị ihe o mere na nwanne ya nwoke mere ihe ya wụ, so na ya enweghị ike mana ndụ mana ọnwụ ya ga nọkete nwunye na ya wụghị ụdịrị mmadụ ahụ ekwucha anya alawa na nwaanyị mba anọ datin ya chọpụtara gbasara ada ya nwaanyị na enweghị onye dị awe no last week ka ya gara ga ṅụọ iyi nọ ntara ṅụcha anya egbuo ma ihe a nna mama gịnị ṅụọ dị iyi ya gacha chọọchị mee Thanksgiving ndị ogo ya ha kpowe ya sị na ebe ọ ṅụọ naanị ya ihe ọ pụtara n'aka ya dị ọcha na ha nwa ga-emezi omenala ịrịọ ya omenala arịrịọ ka ya na nwunye birikwe na-aga. Ya gwa ogo ya nwoke si before then na ya gwa ogo ya nwoke na ndị ọ kpọrọ bịa n'ụlọ ha si before then na ya na nwunye before ya na nwunye alụ na ha gara ụlọ ọgwụ na nwunye na genotype ya AA ka ya nwa AA ka ụmụ ya ndị ke nwoke abụọ AA n'ihi na ụmụ ha niile kwesịrị genotype ha kwesịrị ịwụ AA throughout, mana nwa ya nwaanyị ka ikpeazụ ọ mụrụ ya na genotype ya wụ AS na ka first hand proof na ya ga-ala ka ịkpọ nwa ha ga mee DNA test mara ma ọkwa nwa ya ma ọ na ọwụhụ nwa ya amazi ebe a ga-ebido ma ga-continue ma ga-end the matter. Ọsọ oge nwoke ele nwa ya anya, nwa ya mepechicha mkpụrụ anya niile end other meeting nwunye shizi n'azụ na-akpọ na-arịọ ya na oge nwoke gwagazie na-ekwe ya nkwa 5 plots of land iji mechie ọnụ na ụmụnne na m jụdele ọ na ọ bụrụ nwele ihe isi eme ya.